Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ana m asị nke onye chiri ya zerekwa ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị afọ ana. Ana m asị ebe ọbụla ị nọ n'ụwa niile wee na-ege m ntị n'onu, ka anyị mara amara na enwere ihe karịrị ekene, enwere ihe karịrị ịhụnanya, enwere ihe karịrị ịdị n'otu. Ọnya bụ ihe anyị na-ekwu maka ya n'Obi Obi Nwanne Igbo TV, n'ebe a na-ewetara unu akụkọ nke ụwa ka ọ ha n'uju. Ana m asị Chukwu okike abịa ma nke kere n'igwe kee n'ụwa, nke na-afụ n'ihe na-afụ na nzuzo, nke mazụrụ mkpa ụmụ ya n'ụwa niile, ọ kacha arụ na-eme n'ala Igbo. Ndị omekome akarịana ya were afọ fọchapụrụ anyị ndị ọjọọ, ndị ekwuru, ndị anya ukwu, ndị na-eme n'ala Igbo anaghị aga n'iru, ndị na-eme na ọchụ na-egbu n'ala Igbo, ha fọchapụrụ anyị ya. Ihe niile bụ ihe ọjọọ zoro ezo, ha wepụrụ anyị ya. Ha mee ka ala Igbo dịkwa mma ọzọ dịka o si dị na gboo gboo. Onwe ebe ọbụla anyị si wee mejọ na-amaghị ama, ya agbaghara, maka na anyị kwetere na ala bụ ike, ala na-ebu anyị, ala na-enye anyị ife anyị na-eri, ala mere na anyị dị ndụ, ala na-ebuje anyị na mba dị iche iche na-ebunatakwa anyị. Ndị a niile bụ ndị ọjọọ zoro ezo, afọfọpụrụ anyị ya, ka ezumike batakwa n'ala Igbo, ka ịdị n'otu batakwa n'ala Igbo, ka ịhụnanya batakwa n'ala Igbo, ka nwanne hụbakwa nwanne ya n'anya, ka ikwu hụbakwa ihu ya n'anya, ka ibe hụbakwa ibe n'anya, ka nne na nna marakwa oke na ọrụ dịrị fa, ka ndị ọchịchị anyị marakwa oke na ọrụ dịrị fa. Ife ndị aka na-ayọ n'aha Chukwu na ndị enu na ndị ana, kwere m ise n'ebe ọbụla ị nọ n'ụwa niile, maka na obi gị na ebumnobi gị ka anyị chọrọ ka ihe ọma bata n'ala Igbo. Ise, ise, ise. Ndewo na ụmụnne m.